God. Mba dị iche iche ga-abịa n'onwu maramara nke iru gị. Amen. Ekwu m okwu n'isi gị ka Chineke mere gị amara, gọzie gị. Amen. Psalm 67 1 and 2. Mee ka iru ya mụọ n'ebe ị nọ. Amen. When the light of the Lord shine on your forehead, Ah. men shall favor you. Amen. Ka ihe Chineke mụọ n'iru gị, ka mba dị iche iche Amen. doo ihe onyinye dị iche iche n'iru gị. Nwa Chineke, ihe ha eji kpuchi iru gị. Hey. Ada Zion, a na-achọ nwaanyị ama mfụ gị, a na-achọ ndị a ga-enye ọlụ ama mfụ gị. Ihe mkpuchi niile ahụ eji kpuchi gị, anyị na-emebi ya n'aha Jizọs. Amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Onye iro jere n'ọkụ mata Chineke makpọrọ ya. Yes. Ọkụ ya gbegesi ya o. Ifunana ọkụ ya gbegesi.